ndewo na ụmụnne m amarọ m ife mee kịta amarọ m ọbụrụ obele ife amarọ m ife mee kịta ụmụnne m amarọ m ife mee kịta anọkata m fon ma ọkọtụkwa from Facebook. amarọkwa m ife mee kịta ifonu m jos nọkatakwanụ kaba arụ kọta from Facebook kọta from Facebook bụ fonu m si m na ọ na-clean so ife niile anyị na-ekwu amarọkwa m ebe ọ galụ unu ewekwa n'iwe amarọkwa m ndị Facebook amarọkwa m ife menụ mana anọkatakwo fonu m kaba arụ owere aka ya wepụ pụọ from Facebook ọ pụọ from Facebook ọ sị na ọ na-clean so amarọkwa m ife menụ enwerọkwa m idea ife menụ ana ife niile nke anyị kwuru ekwu akarọkwa nkwụsị akarọkwa m share akarọkwa m save aka m na-ekwukwa okwu in between kpalala m ogbupụ from Facebook ọ sị na ọ na-clean amakwa m ife ọ na-clean nke a bụkwa m ife ọfụ so amarọkwa m ma o sevu amarọkwa m ma ya ga-afụ nke ekwula ekwu amarọkwa m ijikwa afụrụrọkwa m nke a mbụ ka m bido ebe m kwụsị mana m amarọ ma nke anyị kwuru ekwu na ma ọ dị ya maka o ji aka ya wee kwụsị si na ọ na-clean amakwa m na Facebook nọkata clean ọkọta mmadụ off si na ọ na-clean aghọtarọkwa m nke ahụ I shared it, hope to still have it. I hope so. aghọtarọkwa m nke ahụ nke a bụ izizi m na-afụkwanụ nke a anyị na-abịazi na ngwụsị tupu ya bụ ife eme so ana m ayọkwa nnọọ ka ọ bụ na ọ dị n'ọnwa ebe ọ dị afụnọkwa m ya mbụ nke a bụ izizi m na-afụ nke a ọ bụrụ ma ife anyị na-akọwa dịka etu anyị si ekwu so m na ife anyị na-ekwu maka onwe anyị na-akọ maka ya gbasalụ mụ na gị nya anụ arụ ọ ga-enyekwa anyị aka ịghọtakwa ife ndị Igbo na-akọwa maka Igbo bala afa ka anyị ghọta ife niile bụ maka na anyị ma na anyị nwere anụ anaghị na-afụ dịka anụmanụ anyị na-afụ dịka anụmanụ daalụnụ okike gozie unu maka mụnwa akarọ save akarọ m shia were aka gbanyụa baa na Facebook nchighata ọsị m start ya new video before m chighatali okwerodo ka m banye ọsị na ọ na-clean oklilucha wepụtakwalụ m stan Facebook interesting anyway so dịka anyị na-esi ekwu so na mụ na gị n'ọnwa anyị na-ekwu maka ya anyị na-ekwu maka onwe ka anyị ghọta na ife anyị na-ekwu maka ya bụ okpoko aja ana maka na aja ana weli ife o nyere anyị ife anyị bitere ebite dịka m si kwu ma ntutu ma ajị ma eze ma anya na ọmaka na ọjọka na otoka na obuka na ọ dịka nke ọbụla na onweke ego ife niile na anị ga-eweli ife niile o nyelụ ọnya ka Igbo ji na-ekwu site na aja ana ga-ejide ọnya ha na ana ga-ejide ọnya ha maka na n'ezie na ọ nwere onye gbanalịrị anị maka na ife niile bụ nyanwanyelụ o ife obinyele ebinye mana o binyeli ya nyekwa ife ga-edebie ndụ
obinyeli enyekwa ife ga-enye ya ndụ na ife ga-enye ya uto, nye ife ga-enye ya ndụ na ife ga-enye ya uto. Na ọ bụ na ezie n'ezie na ọ bụ na iso ụzọ okike, na ọ bụ na iso ụzọ anị, site rapụ maka ikpelu chukwu, anị asịrị anyị kpebelu chukwu, chukwu asịrị anyị kpebelie. Ife anyị chọọ bụ ka anyị lie ife dị mma n'arụ, anyị lie ife ga-adị anyị mma n'arụ, ka anyị bie ndụ ga-adị mma site n'ịchọpụta ya bụ ijele, those three things: ike, apịa na idedu, nke bụ ọkalọra, akwụ agali na idedu, which means na ndụ nwere ife ịtọ dị mkpa n'ime. Mgbe anyị ga-adị active, mgbe ị ga-ezu ike ezu, mgbe ị ga-adị balance, ife niile anyị riri ga-enwe these qualities. Maka na ilie nke bụ si ike, nsogbu adị. Ilie nke bụ si apịa, nsogbu adị. Na ị ga na-achọ ka ị na-enwe ya bụ etu ndị Igbo si wee gwa anyị, ọnya bụ iwu ogu. Ọ iwu ogu a bụ ife nyere Igbo omenani, nke anyị ga-ebidozi n'izu n'arọ na-abịanụ wee kọwabazie etu o si gbasa n'ime ọmụmụ anyị, otite anyị na ọnwụnwụ anyị. Na anyị si etu a na-emie na ya ama nwụọ ya. Chelụkwanụ, ada nwaanyị na-abịa, chelụkwanụ ka mmeghe ụzọ na unu ewekwana iwe, biko mgbaghalụnụ. I'm even online, so just come and I'm nearly done, okay? Yeah. I won't say hello because your face will go everywhere. Don't worry. Yeah. Bikune when you were eje mee ụzọ. So no, etu aka Igbo si chọọ, ka anyị si chọọ, maka na anyị kwesịrị ịta atọ. Anyị kwesịrị ịta atọ, anyị kwesịrị inwe arụ ike, anyị kwesịrị inwe ọmụmụ, anyị kwesịrị inwe ụba. Ife ndị a niile dị n'okike ndị Igbo, n'okike ụwa ndị Igbo, n'etu Igbo si ghọta ya. Mana anyị ga-eso ya bụ usoro, anyị ga-eso ya bụ usoro okike, anyị ga-eso ya bụ iwu anị. Onye ka Igbo ji sị na onye melụla anị melụla ọnwụ ya, maka na onwero ife dị iche. Ebe afụ ka uto gị si pụta, n'ebe afụ ka isi bata n'afọ nne, n'ebe afụ ka isi wee na-eto wee bụrụ mmadụ, ya ka ị na-eli, ya ka ị na-aṅụ aṅụ. N'izu na-abịanụ, anyị ga-akọwazi etu o si bụrụ ụlọ, etu o si bụrụ ọgwụ, etu o si bụrụ ọcha iji a naanị. Ya bụ na anị nyere ife niile. Site na ife o nyere enye, anyị ji gedebe anyị ndụ, anyị ghọta ya dịka ede aja ana. Nke a kpatara na oge a na-akọ na ọnwa na-atọ gara aga, ọnụọnwa ọhaji ọkụ, anyị kọwakwa, anyị kpatụli aka inekwa anya n'asụsụ Igbo. Ụfọdụ na-akpọ ya, ụfọdụ ndị Igbo na-akpọ ya ahaji ọkụ, ụfọdụ na-akpọ ya ifeji ọkụ. Mana ifugonya bụ ji, ifugonya bụ ede, ji na ede. Mana anyị bịa tụsa anya na-akọwa na ife Igbo, the real sense ife Igbo na-akọwa maka ya bụ ọhịa ji ọkụ. Nọ n'ọhịa ka ọkụ si pụta, maka na ọkụ ndị Igbo na-enekarịsị anya bụ ji na ede. Anyị wee nene ya bụ ọhịa wee ghọta ya dịka ala ana ji azụ ụmụ akịa. Ya bụ na anyị awepụtara ụmụaka, anyị wepụtara ụmụaka nyefe ifefa ga-eli, nyefe ebefa ga-ebi, nyefe ifefa ga-aṅụ, nyefe ife ga-agwọfọ ya. O zuru ezu.
na ilie nke ugbo gị egbu elie nke ọgwụ ga-agwụ o zuru ezu. Tata anyị na-ene mbazi anya na-ede aja ana, ya bụ na anyị ghọta ọfịa dịka ala anaji azụ ụmụaka, ka anyị ghọta na ede dịzi ka ya bụ mmiri ala si n'ọfịa pụta, maka na ala ga-agba mmiri wee nwee ụlọ ọba. Ala ga-agba mmiri ala wee nwee ụlọ ọba. Ya bụ na ọ bụrụ na anyị nyere ọfịa kwụrụ dịka ọfịa nwa bekee, osisi niile dị na ya onwero nke na-amị mkpụrụ, anị dị na ya onwero ife ọ na-ewepụta. Nwa bekee chọọ ịkọ ọrụ ugbo obulugodo ụzọ lụọ ụnọ ọ na-akpọ greenhouse, ọlụgodo ụnọ ọ na-akpọ greenhouse, o wee bidozie wee gbabịa ife. Ọtụtụ ife tata nwa bekee na-akọ bụ maka na onwe ifefa gbanye n'enu few years ago, some years back, wee na-echenji their atmosphere ka fa wee nwee ike ịkọpụta nwe ife dịka ma apụla agasị. Emeli etu anọ ọfịa na-enwere ụlọ ọba, mana na ana Igbo gwa gị na ọfịa ji mkpụrụ osisi dị iche iche, o ji ede dị iche iche, maka na ala ga-agba mmiri wee zụọ nwa. Ọfịa bụ ala, mana ife si n'ọfịa, mmiri si n'ọfịa pụta dịka nne bụ ede. Onye ka iji kpọọ ọnya ede aja ana. Ya bụ na ọgụ arụ Igbo nwere ọtụtụ ife ọ na-akọwa. Ọgụ arụ Igbo abịara ito igwe Ogbunike, ọ bịara ito igwe Ụmụ Oji, ọ chọrọ ịma ndị a niile, maka na gịnị? Fanwa na onwefe abụọ anyị na-aga ije, anyị amarọ fa na fa abịa igwe, fa ji anyị ụgwọ, anyị abịara ito onye ọbụla. Omenani ọgụ arụ Igbo nyelu ga-afa ndị a niile ka ị wee ghọta ife bụ ndụ gị na usoro ndụ gị, na ọnwa ọbụla nke na-agba n'igwe etu ị ga-esi na-eche echiche, ka ị wee ghọta ife ịbụ na azụ bi na mmiri. Mana ya bụ azụ bi na mmiri, azụ bi na mmiri anọkọtara pụta taba afịfịa, ife ọ na-aṅụ obi mmiri. Mana ọsọ mmadụ ka ị ga-agwa na ọ bụ mmadụ na ife ọ bụ, ọ bụ na ịgwara ya mmadụ ọ marọ. Ya bụ na nsogbu mmadụ nwere dịka anyị bụ ndị Igbo nwere bụ na anyị nwere echiche nwee ọbụla isi. Ọnya ka onye ọbụla nwee ike iji bata gwa anyị tata si anyị na anyị abụkwara Igbo, na anyị bụ ndị Arab. Anyị kweta ebulu cross bụ ya, anyị si anyị bulu na-agagharị. Anyị kpọọ onye nke a mesaya gị bụ aja ana na-enye ebe a 7 Hail Marys ekpepụtara ya, 50 years of fasting ewepụtara ya, ọ gbanwere ya na-efe ebe a. Sọọsọ ife anyị ga-eme ebe imelụ emelụ. Anyị melụcha anya nke a ama mpụzi, o nwee ike opụzi ọma mbụzi ife ọ bụ, ọgbanwee ọgba oke ifugonya bụ ife a na-agwa gị maka apịa. Maka na anyị melụ anya bụ anyị tinye ji, anyị ji ịkọlụ ji anyị echenjie, ọ ya abụzi ike ọbụla apịa. O ife na-eme kịta na ọtụtụ ife anyị na-akọ na be anyị na-ejizi GM, genetically modified. Ọ bụrụzi the real thing. Ọ dị enyezi anyị ike niile afọ si na anyị abịa, ike niile afọ anyị kwesịrị idiche anya ya eme that conversion. Adị ede enwetazi ike ndị a niile maka na anyị emelugo nyaba anyị. Ọ dị emezi ife o kwesịrị imenụ, ọ dị alụzi ife o kwesịrị ịlụnụ, mana ọ ka na-alụ. Mana o nyere anyị ikike ịma ife, maka ife na agụ nọ n'ọfịa achọrọ ka ya bido kedu ife a na-akpọ ya
industrial agriculture. Agụ nọ n'ọfịa chọrọ ka ya jos jee gbanwee maka ifi na ya na-achụ anụ achụ bifo na-elie ana ndị inyom ya na-abụ ụmụri nne ka ya nọkọtazịa kịta ka ya jee mezie ka ululu kalịzịa kama ululu ya elu ọnwa 6 wee na-eto ka ululu luo ọnwa na abụ wee na-eto ka ya wee na-elizi m ọra mmụọ. Agụ nọ n'ọfịa dị eme etu a. Eke nọ n'ọfịa asụrụ maka ifi na ya na-acha ọkụkụ ya adọgbu ka ya jezie mezie ọkụkụ na-abụ ụmụ 5 bifo ka kịta ka ọkụkụ na-abụ ụmụ 50 ka ya wee na-enoso akwa kwa ụbọchị. Eke nọ n'ọfịa dị eme etu a. Ewu nọ n'ụlọ anọkọtara sị ebe ọ bụ na nkwụ uto n'elu na ọ bụ na mmadụ ebuturu ọlịa nkwụ na ya tara ego ka ya jee lụgharịzie nkwụ ka nkwụ sụzie asụ aka ya nọrụzie naanị na-ata igu mgboji na sịa. Ewu ada eche etu a. Ọsọ mmadụ nwere echiche ịgbanwe echiche ime anị ka o mee ife ọ na-emeri o kwesịrị imenụ. Ọ ime anị a ka o mee ife ọ na-ekwesịrị imenụ na ime okike ka o mee ife ọ na-ekwesịrị imenụ ka Igbo na-akpọ ịgwọ ọgwụ. Mana ndị Igbo chee nọ nsọ ndị Igbo na-agwọ ọgwụ mana fada afụ ọgwụ nwa bekee na-agwọ. Fada afụ ọgwụ nwa bekee na ọgwọcha ọgwụ nke ọfụ na ọ dịgo njọ gbanwekwu ya. Maka na nke a bụ ime ka okike mee ife ọ na-eburu ife ọ na-abịarọ imenụ. Ọ bụrụ ife okike chọrọ ka o mee mana mmadụ emeghị eti gị esi ebe a ọ na-abịa ịgwọ ọgwụ. Ya bụ na ife a na-akọ tata bụ ede ajana. Ka ịghọta ife bụ ede ajana na ife a na-ekwu maka ede ajana bụ ife niile na-enye anyị ndụ, fruits, vegetables, tubers, ma ụdị etu si na-abịa ma ụgụ ma egusi ma ọgbọnọ ma ọkrọ ma ọkụkọ ma mango ma ji ma ede ma garị ma akpụ ọsịa ma ọsịrịa ma icheku ma mbembe fa niile ma ọjị ma ọsọ ọjị fa ncha niile bụ ede ajana. Fa bụ ife bụ mụ na gị. Ọ bụrụ na ịghọtara ife a m na-ekwu kịta ghọtịa chee maka nne gị. Ọ bụ na mgbe nne mụ na gị dị ime na oliro nni kedu etu anyị aka esi too n'ime afọ wee bụrụ onye anyị bụ. Mana ọ bụ na nne anyị ọ bụ na oliro nni ife dịka ọnwa na-abụ ma ọ bụ ofu ọnwa anyị ka nwee ike ịdị ndụ maka na anyị ka ya ewelu nke dịgodo n'ime arụ nna anyị wee na-etogodo. Mana o nwere ka anyị ga-ewelu anya onwezi nke ya adịnụ. Nne anwụọ nwa anwụọ. Mana ọ bụ na nne dị ndụ na-eli nwa na-amịlụ na-eli wee na-eto amụpụtakwa nwa ọ na-eli. Gịnị ka nwa na-eli mgbọsị amụrụ ya? Ọkwala nne gịnị na-agba mmiri? Gịnị ka ọ na-amịta ebe a? Ọ bụrụ ọka, ọ bụrụ ji, ọ bụrụ akpụ, ọ bụrụ ede, ọ bụrụ inine, ọ bụrụ ọkrọ, ọ bụrụ ife dị iche iche nne na-eli. Ọfa bụ mmiri afọ na-amịta. Ozu nne nwa na-amịta mmiri ala. Maka na ọ bụ na ozu nne na nwa na-amịta mmiri ala nne nwa ama nne eni edebie nwa na-amịli mmiri ala wee na-adị ndụ. Mana a ga-eni nne maka na nne nwụrụ ife niile dị ya na-arụ anwa maka na ụdị elizi anị ụdị elizi ede ajana. Ya na ife niile anyị na-afụ bụ okpoko ife anyị lelele conversion. Ịta bread esi na ifu bread debe bread esi na ọ nwere ife ọ bụ. Ifu mango na bonu igbutu okwu osisi dị na ya esi na ọ nwere ife ọ bụ. Ifu ukwu nkwụ igbutu anya esi na ọ nwere ife ọ bụ. Anyị ejide ife niile na-asasisi n'ala Igbo si na ọ nwere ife ọ bụ. Mana anyị nwa na-emelụ onwe anyị maka na mgbe anyị melụ ala anyị ọma mfe arụ ikuku enwe nsogbu mmiri enwe nsogbu. Ya ka Igbo ji gwa anyị na aja anyị dị n'iche n'iche mana fa na-alụkọta ọnụ. Eke, Oye, Afọ, Nkwọ ife ada ife ịnọ
mana fa na-alụkọta ọlụ ọnụ. Ewepụ edebe sọsọ anwụ, anyị ama ndị dị ndụ 1 hour ma ọ bụrụ na ọsọ anwụ dị. Edebe sọ mmiri, anyị ama ndị ife ndị a niile na-alụkọta ọlụ ọnụ wee mee ndụ adị. Ya na etu ọzọ anyị ga-esi ghọta aja ana ghọta ife anyị bụ na anyị nwere ikwu nne nwee ikwu nna, maka na nne m nwere ebe o si bịa anụta ya na be nna m. Ya bụ na onye mbụ bụ okpoko aja ana nke m lite nke mgbe amụpụtara m amụpụta na aja ana nke ndị nne m na-arụ na nke dị nna m na-arụ. Ifugi na fadị aja ana abụọ, ikwu nne na ikwu nna. Ọ bụrụ na nne gị bụ onye obeledu, nna ebụla onye na nka. Obeledu na-eje na nka, o ji ọkala aja, o ji gịnwa ga-enweta aja ana na nka, nweta aja ana obeledu, iwee bụla ofu. Ọ ife na-aba bụ na anyị bụ ife anyị bụ. Ọ nke a ga-enyezi anyị ife anyị ga-ekwu n'izu na-abịanụ, ka anyị wee ghọta maka ife gbasalụ. Ama m na ọtụtụ n'ime anyị, biko n'okwu ka anyị na-ekwu, unu akpọdo na m n'ọbụ unu akpọ na masị, mana ọtụtụ n'ime anyị aghọtara ife dị na ịmụkọta nwa ọkala ọkala. Maka na onye na-eli aja ana, onye na-eli ife si na aja ana pụta ya na ana agbago ndụ. Nne gị si obeledu bịa nụ onye na nka, ịma na isi ikwu nne na isi ikwu nne ya bụ na nka, ikwu nna ya bụ obeledu. Ọnwa ife na-eme na obeledu, ị ga-eje itinye ọnụ maka gịnị? Na ịma aja ana dị na-arụ na-akụ ebe a, ị ga-eje inyelụfe aka mezie. Mana mgbe anyị na-amụ nwa ọkala ọkala, ọ maka ofu aja ana akwa ka nwa anyị ga-eji wee nwee ike dị loyal, ma ọ bụ ife a na-akpọ divided loyalty. Ọ bụla onye Hausa, ịmansị anya fichapụ ọkala ya, maka na aja ana sonni bịa bụ ebe afọ ka o si, aja ana sonni abịa bụ ebe afọ ka o si. Ya bụ na ili ife ndị aja ana bụ nyanwa na-edebe anyị ndụ ma anyị zuo oke na ndị anyị si na anyị bụ n'ebe anyị si na anyị si pụta. Mana emesịa anyị ga-aga n'iru n'ime ọnwa aja ana ka anyị chọpụta n'izu na-abịanụ. Anyị ga-eneba anya na ojemba fụ ka anyị si bụrụzie ndị tolo eto na-eje mba dị iche iche. Maka ife na anyị na-eje mba dị iche iche, anyị fụ na ife anyị na-elikwa na-esikwa mba dị iche iche abịa. Maka ife anyị nwelu dịka etu Igbo si wee ghọta ife niile enwelu mmekọta, ife niile enwelu aja anyị na-alụ ọlụ n'iche iche, mana gịnị na-eme? Fa na-alụ ọlụ n'udo. Akenekwa m unu tata. Nke a ga-abụzi part 2 ma ọ bụrụ na nchọta nke ọzọ. Ọ bụrụ na ọ dị na my site, esevekwa m nke a part 2. Daalụkwa na ụmụnne m. Anyị ga-ekwu maka ọgụ arọ. Aga m ebido izipụ ya bụ ọgụ arọ dị na ebido inye nkọwa dị n'ime. Ekene dịrị unu. Daalụnụ rinne. Chukwu nyela anyị aka ka ọ bụ na nke anyị mere eme na o furu efu, ka ọ dịkwanụ udo dịla anyị niile. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Abụ m Ngozi Chukwuka Adaobi Jere. Daalụnụ.